Onye kasị m ọmalịcha ka obi sọsọ ụmụ nwaanyị, ụmụ nwaanyị ka ị na-eme. Iwe ga-adị n'ọkụ, iwe ga-adị n'ọkụ nke onye mara anya ya. Mana nsogbu adị, m ga-ewetara gị afa ụmụ nwoke na-amasị m. Nke anọ bụ afa ụmụ nwaanyị 10 na-amasị m ọfụma ọfụma. Nke ikpeazụ wee bụrụ Ọbịanuju Akụ. Ọbịanuju, hai, afa Ọbịanuju nke 10. Nke 9 wee bụrụ Adaolisa. Adaolisa, afa anọ bụkwa afa ọzọ na-enye m ọṅụ. Nnu ya etu a mfe onye na-azị asị Adaolisa. Ọzọ na-esote ya wee bụrụ Ifemena. Ifemena nwa, Ifemena nwa. Nke anụnwa, ọ bụrụ na ịghọtaghị ya, isi na afa afa sara n'elu. Nke anụnwa bụ afa nwere ntọala. Ifemena nwa is a very good name with deep rooted meaning. Ifemena nwa, enwere ike ọ bụrụ onye mụgoro nwa, nwa na-anwụ, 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 mụọ nwa, mụọ nwa. Ehe, o nwere ike ọmụọ nke ọsị Ifemena nwa. Ọzọ na-esote ya wee bụrụ Chimsim Ṅụlịa. Chimsim Ṅụlịa, nke a nwere ike ọ bụrụ onye mụgidere nwoke, mụgide nwoke, mụgide nwoke. Nwa bụkwa nwa, aghọtakwene m, mana e nwere ihe bụ ọchịchị obi mmadụ. Eziokwu na enye ike isi na onye amụtaghị cha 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 gụọ amụta nwoke, nwoke mba. Enwe ihe bụ ọchịchị obi mmadụ. Mmadụ nwere ike ọ sị gị na ọchịchị obi ya bụ nwaanyị. Mmadụ na-enwe ọchịchị obi. Ike ọ na onye ahụgo nwoke 5, nwoke 6, ike mechazie mụọ nwaanyị. Ike ọgụzie ya Chimsim Ṅụlịa. My God said I should rejoice, I should rejoice and be glorious. Chimsim Ṅụlịa. Ọzọ na-esokwa ya wee bụrụ Ọmasịrị Chi. Ọmasịrị Chukwu, Ọmasịrị Chukwu. This name, Ọmasịrị Chukwu, oyibo hụrụ ịkọwa ya nọ. Enwere ike ka m nyekwa ọmụmatụ. Enwere ike ọ bụ na ị na-amụkwa nwaanyị, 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 mana ị na-amụkwa nwoke, nwoke, nwoke. Ee, enwere ike ịbịakwa mụkwa nwaanyị ọzọ n'elu ya, ike igwe ya Ọmasịrị Chukwu gosi ya. Ọzọ na-esote ya wee bụrụ Ife Adịgo. Ife Adịgo, Ife Adịgo, ọ bara uru ikwu ogologo okwu. Afa ọzọ na-esote ya bụ Ife Adịgo Mma. Ife Adịgo Mma, e nwere nke ndị be anyị na-aza ọ ga-adị mma, mana o nwezi nwatakịrị na ọ na-azazi Ife Adịgo Mma. It makes sense to me. O si kama ị na-aza ọ ga-adị, zaa ọ dịgo. Ife Adịgo Mma, ịghọta? And these are my top three most beautiful Igbo girl child name. Nke atọ wee bụrụ Yagazie. Yagazie, this name is beautiful. Afa amaka, Yagazie. Nke abụọ na-esote ya wee bụrụ Uremma. Uremma, ọ nwekwara ndị na-aza Urenna. That is amazing also, but for me, nke m fọchatara bụ Uremma. Abịazie na nke bụ nke mbụ wee bụrụ Akụerika. Akụerika, Akụerika bụzi afa ọzọ nke mbụ na-esote ya m fụrụ n'anya. Ka emesịa.